Ọhịa Agwọ Agwọ. Translated by Nwanne Felix Emeribe. Illustrations by Rob Owen. Si n'ugwu bụ obodo nta ugwu gbara gburugburu. Ọtụtụ agwọ bi n'ime ọhịa si n'elu ugwu ndị ahụ. Agwọ nke kachasị ukwuu ka ndị obodo na-akpọ Eke nwe ọhịa. Ndị mmadụ na-atụ eke nwe ọhịa egwu nke ukwuu. Ọ na-elomi ma ewu ma atụrụ. Ụmụnne nwaanyị atọ bụ Ada, Akwaugo na Aṅụrị gara n'ọhịa ịkpata nkụ. Nne ha ochie dọrọ ha aka na ntị sị, "Kpachapụkwanụ anya maka agwọ ukwu ahụ bụ eke nwe ọhịa. Unu ewekwala ihe ọbụla ọzọ n'ọhịa ahụ na-abụghị nkụ." Naanị Akwaugo bụ onye na-egeghị ntị n'olu nne ya ochie. Ụmụ agbọghọ ndị a wee wekọta mmiri ara ehi, unere, peteto na mmiri ọṅụṅụ. Ha werekwara ụdọ maka ike nkụ nakwa mma dị nkọ maka igbuji nkụ. Ha wee gawa n'ọhịa. Mgbe ha na-aga n'ụzọ, ụmụnne nwaanyị ndị a na-akọrịta akụkọ na-achịrịta ọchị. N'otu ntabi anya, Ada, onye nke tọrọ ha niile sịrị ha, "Mechie ọnụ, anyị nọ nso ebe obibi agwọ ukwu ahụ bụ eke nwe ọhịa." Aṅụrị wee kpọọ ndị ọzọ sị, "Hei, lekwanụ eze ọlaedo eke nwe ọhịa. Ngwanụ ka anyị were ha." Ada wee chetara ha, "Unu echefukwala ịdọ aka ntị nne anyị ochie. Ọ bụ naanị nkụ ka anyị ga-ewe site n'ọhịa a." Akwaugo wee sị, "Atụkwasịghị m nne anyị ochie obi. O kwuru otu ahụ naanị ka ọ kwụsị anyị ime ihe anyị chọrọ. Achọrọ m eze ọlaedo ndị ahụ." Nke a wutere ụmụnne ya nwaanyị. Ha wee sị ya, "Akwaugo, Akwaugo, anyị adọkwala gị aka na ntị." Ma nke a gbasaghị Akwaugo. Mgbe ahụ, eke nwe ọhịa wee bịa ịchọ eze ya. Oke iwe bịara ya mgbe ọ na-ahụghị ha. Eke nwe ọhịa nụrụ ka ụmụ agbọghọ ndị a nọ na-akọrị akụkọ na-achịrịtakwa ọchị. O wee zoo n'okpuru otu oke nkume dị n'akụkụ ụzọ ebe ụmụ agbọghọ ahụ ga-esi gafee mgbe ha ga-alawa n'ụlọ ha. Ụmụnne nwaanyị ahụ nọ n'ụzọ buru nkụ ha na-ala n'ụlọ ha. N'otu ntabi anya ha wee nụ, "Sss! Hei, lekwa eke nwe ọhịa." Ọnụ ya ghere oghe na njikere ịta mmadụ. Egwu wee jide ụmụ agbọghọ ahụ. Eke nwe ọhịa jụọ ha sị, "Onye were eze ọlaedo m?" O nweghị onye zara ya ihe ọbụla. Eke nwe ọhịa wee kpebie ịnwale ha. "Onye ọbụla aka ya dị ọcha ga-enwe ike ịbụ abụ nke ọma. Ọ ga-ejikwa nkụ ya laa. Ma onye aka ya adịghị ọcha agaghị agụ nke ọma. Aga m eri ya." Ada wee bido ịgụ abụ n'olu dị nnọọ mma. "Ọ bụghị m, ọ bụghị m were eze ndị ahụ, onye were ha ka nọ n'azụ." Aṅụrị wee gụkwa abụ. Ọ gụrụ ya n'olu dị mma. N'ikpeazụ, o rue n'aka Akwaugo ịbụ nke ya. Egwu ekweghị ya. Ọ malite ịbụ abụ. Ọ dịghị ụtọ na ntị. Tinyekwara na o kpupụtaghị mkpụrụ okwu nke ọma. Eke nwe ọhịa wee tie mkpu sị ya, "Ọ bụ na ị nweghị ike ịbụ abụ nke ọma dị ka ndị ọzọ?" Ekenweọhịa matara na ọ bụ Akwaugo were eze ọlaedo ya. Ekenweọhịa wee meghee ọnụ ya wee loo Akwaugo. Ụmụnne ya nwaanyị wee gbaa ọsọ gbalaga n'ime obodo. Ha wee kọrọ mmadụ niile ihe mere. Nne ha ochie wee sị n'oke mwụta, adọrọ m ya aka na ntị, ọ bụrụ naanị na o gere ntị. Daalụ ụmụaka na mmadụ niile na-ege ntị. Ka o mesịanụ.